Maseche. Ọ gaghị eme ego m. Ego na-ebe ego yi. Ego m 500. Ichame nwere moto. Ichame nwere moto maka na ọ kụrụ injin. Amakwa m ihe na-akụ mụ. Ya yi, ewezụga moto ma akụrụ injin. Kebe ke gbasara Ọ gaghị injin enye m na ego m. baba. Onwe Ego na-ebe ego yi. Ego m 500. 500 from ebe to ebe. N'ọhịa a na-agba ya ji onye ọbụla daa. 500. If you ibe menye 15 naira. Eji m ego eji na eji m ego na mme 15 naira ka m Ọ gaghị enye m ego m, aka. nye m ego m. Asị m Ị na-akpali mmadụ. Ihe osi. Na-eme ihe a biko. Broke boy like you. Keke ka ndị seti na ya. Ee, ọ nyawa. Ọlọgbọ ị gabe n'anya Onye ma ma ji bọs wagon. ejiri go kụrụ injin ị na-ebe agwa m. Anụ ọhịa. From Onitsha to Enugu, gị na-acharge m 500. Park keke to ebe a tupu iwe ewe m. Take this keke out of here. Anụ ọhịa. Yo. Jalingo Express ka onye keke bịa. Gbapụ kwụsị m. Outing, huh? But we like to dey play for the bed with pillow. Broke boys, we are broke, we don't care. And we don't give a spoon to the end.